Hello, wonderful people. Welcome back to this wonderful channel. There is a video I will play for you now. Biko, if you are an Igbo man doing business in Lagos, in Abuja, and another part of the country, you need to listen to this video. Even if you are not doing business there, if your friend, your brother, your family people are there, please listen to this video and share this video. Thank you. Ndị Igbo ebe ọbụla unu nọ nke onye chili ya zelo ọ ya adịla anyị mma na eke, dịla anyị mma n'oli, edịla anyị mma na afọ, dịla anyị mma na nkwọ. Ise ọ bụrụ na ị bụ onye Igbo bi Lagos gee ntị, ọ bụrụ na ị bụ onye Igbo bi Abuja gee ntị, ọ bụrụ ọsọsọ na ị bi Abuja kama ị na-azụ afịa na Abuja, ị na-azụ afịa na Lagos and ị nwere company industry na Lagos, iro abatago ọkwịfụ ndị a sị na anyị na ha so nwere Nigeria. Let me tell you, the plan ndị Yoruba, because I'm here na akọrọgobo a security report anyị nwetere from Lagos State na Sheraton Hotel ebe some big wigs, political big wigs na ala Yoruba nwere meeting, you know, ebe some big wigs na ala Yoruba nwere meeting. Ime otu anyị na ugbu a, we are the mouthpiece of the people. So onye ọbụla hụrụ ebe ihe na-eme na-adịghị mma, especially ihe gbasara ndị Igbo na-eme, onye ahụ na-agwa anyị tupu nye anyị azụ si anyị lekwa ihe na-emenụ. Achọrọ m ịgwa ndị Igbo nọ na Lagos ka ha mara that na ndị Yoruba eji ha anya ọma ele anyị kamgbe Buhari, kamgbe Tinubu swear ya in as the president of Nigeria. Enwere some Igbo sons bi Lagos ndị akpọgasịrị afa. Enwere some Igbo sons bi na Lekki, bi na Banana Island, bi na ebe ndị ọzọ Victoria Island na ụmụnne. Ndị a bụ ndị Yoruba kpọgasịrị aha na meeting ha mere na Sheraton Hotel. Wee sị na ha anapụfe ụlọ. Ihe m na-agwa gị ihe ahụ, ọ ga-ebido ime, and obido ime mark today's date na nonso nkwakwurie. Now let me tell you the strategy. They are not going to fight. They are not going to attack. They are going to start revoking the landed properties of ndị Igbo in Lagos. Now listen very attentively. Iburu onye Igbo nwere ana na Lagos. Iburu onye Igbo nwere company, industry, factory, ụlọ na Lagos. Listen very attentively. The Lagos state government, in conjunction with some Yoruba politicians, has singled out some influential Igbo men and women, bundi nwere property na Lagos, to start revoking their lands, to start revoking their plots, to start revoking whatever is the property they have in Lagos State. Ihem na agwage ha bụ mark ya today's date. Date ito again, 9th June 2023. Oye ebido mewe, and you will recall what I said today, the 9th of June 2023. They have singled out some prominent Igbo sons and daughters. Why? Because these prominent sons of daughters of ndị Igbo supported Peter Obi. Ndị Igbo ndị a ha single out, ha ga-revoke their land, revoke their house, especially ụmụnne anyị ndị bi ebe Banana Island, ụmụnne anyị ndị bi ebe Lekki, ụmụnne anyị ndị bi ebe Victoria Island. All these posh places na Lagos, these highbrow areas, locations na Lagos, ndị Igbo bi. The government of Sanwo-Olu and some Yoruba politicians are planning to start revoking the licenses, to start revoking the power of attorneys. They will start from Banana Island, mark it. They will start from Banana Island, they will go to Lekki, then have Banyeze Bendozo na Lagos. Iem jakoro ni ha umunne mundi Igbo bigodi na Lagos wo, kunu wike megene, be at alert, stand by and be at alert. Aburu na emara ebe power of attorney gị nọ. Ibu onye Igbo nwere merụ nọ na Lagos. Ibu onye Igbo nwere factory, industry na Lagos. Go and look for your power of attorney and update them. If there is any need to update your documents, your landed properties, documentaries, whatever it is, ihe ọwụla ọsọrọ ya wụrụ, ihe ọwụla ọsọrọ ya wụrụ, ọwụ power of attorney o, ọwụ this o, ọwụ that o. If you don't know where they are, start looking for them now.
Start calling your lawyers now. Start updating them now. Obru ni when ala na Lagos, Ibu onye Igbo, Ewabe ya fence. Go and wall it, go and fence it, put gate there now. Go something na ala ahụ now. Go something na ala ahụ now. Go something na ala ahụ now. Ihe ha ga-eme ndị Igbo nọ na Abuja bụ market. Inapwa her shops. That is their plan for Abuja. Mana their plan for Lagos, I am telling you, first-hand information. Mark today's date. Say the Inoriananke non sonkwa. Inorianon non sonkwa. Imran when landed property, you want to when landed property in Lagos. Because if you don't know where the power of attorney, where the documents are, go and start looking for them. Call your lawyers now. And we have even a Ministry of Lands in Lagos. Go and start updating them now. Lagos State government will start revoking the lands belonging to Ndibo, houses belonging to Ndibo. Go and update your landed property documents right now. Amakam nawa. Amakam nawa. Makana they have already planned it. For Lagos is to revoke the landed properties, the buildings of Ndiwa, Lanile Ndiwa Road or no factory, raw industry, raw company. Plan on the Lagos, on the Yoruba na Lagos obo. Can use all the government of Sanwo-Olu revoke oye. That is their plan. Then, now Abuja, they want to deal with Ndiwa shops. Now major markets in Abuja, of course, Abuja today, Bundibo. Now if you're a soft man, Abuja today, Bundibo. So they want to target the marketers, traders of Ndibo. Hey, we go Kabaroko already. Onwe Igbo markets Kabaroko already na Abuja. It is part of their plan. It is part of their plan. Acho me gwandi Igbo no Lagos. Acho me gwandi Igbo na Abuja. Ihemje kugodo ku Lagos na Abuja before ku other northern states yo. Kunu mana that you are not part of this country. Kunu mana that your contributions to the growth of the economic growth of Nigeria is not appreciated. The envy in the Yoruba when Ebendi Igbo na Lagos is over 200%. The envy when Ebendi Igbo na Lagos is over 200%. EMJ kuye now so that you will start preparing yourself. Come home and invest in nothing, no labor. Kotek industry, no southeast. Innocent, no southeast. Kerafia, Tony Mas oil, no southeast. Ganewi companies you na southeast. Meba na robota biare no machine. Meba na robota biare ni endozo. Hano na southeast. Hana emo fuma. Tommy no na southeast here. We have a lot of companies. No na southeast in of Mandi Bonwe. Start now to prepare you are coming home. Start now to prepare you are coming home. The government of Lagos State will revoke the licenses, landed properties, and the documents of Ndibo. Abruni, when a factory in Lagos, you are no longer safe. When a company in Lagos, you are no longer safe. When ruler na Lagos, you are no longer safe. Ndi Yoruba ge me halo. They will revoke the landed whatever. Olo ge fuo. Shop ge fuo. Company ge fuo. Factory ge fuo. They will revoke it. Amakam na boy me. Date yam na say na derim date ta. Asa na derim date ta. Ke maro na mpurie. Oya afio. By the time I don't want you to be caught unawares. Although you will fight for your property, but at the end of the day, the Lagos State government, because it is an agenda against Ndibo, they will win. But for you to stall them, go and update whatever is your documents. Jidienaka. If your lawyer is from Yoruba, change him. Abruna lawyer giboje Yoruba, change ye. Change ye. It doesn't matter how long again amatra. It doesn't matter for how many years again amatra. Change ye. Use somebody one negu. Here walk one now. Because this is an agenda against Ndibo. What I am telling you is what is already on ground. What is about to happen. In Noro Lagos, Noro Abuja, Igbo onye Igbo, be very at alert.
Be very, very at alert. At alert. Stand by. Stand by. Be highly sensitive. It is happening. It is already happening. Lota no law. Come now. Try to start looking for where you will start building your factory, industry, and company at home. Ala Jurejun Alibo. Ebi garu ya hero na Lagos. One day they will look for us and come here. I am telling you, without Ndibo Lagos, there will be no Lagos. That Lagos is making millions today, internal revenue generated. Oh Ndibo. That Abuja will hub today. Oh Ndibo. Without our money, without our sweat, Abuja can never be Abuja. Lagos can never be Lagos. One day, without Ndibo, there is no Lagos. There is no Abuja. Ndibo pugodi na Lagos. Can we go the exodus of Ndibo from Lagos? They will cry. They will ask us to come back. But for now, start thinking home. Start thinking home. Ala juru na Enugu. Ala juru na Abia. Ala juru na Owerri. Ala juru na Abakaliki. Ala juru na Awka, Anambra State. You can actually come home and build it here. Amakambaro. Date ye date ita. Date ye date ita. Date ye date ita. 9th June 2023. Ama. Kambaro. Oya dela anyị mma n'ụtụtụ, dela anyị mma n'eke, dela anyị mma n'olie, dela anyị mma n'afọ, dela anyị mma n'efife, ma dela anyị mma n'abalị. Ise. Ọfọ.